Igbo bụ Igbo, ekenekwa m unu wee na-asị nke onye chiri ya zerekwanụ. Ya mara anyị niile mma n'ụbọchị tata bụ ụbọchị Afọ Ana, ma bụrụkwa ụbọchị anyị ji enye Chukwu Okike Abịama ekene n'ihi ihe ọma ha na-emere anyị na ndụ, dịka anyị si wee dị ndụ n'ala dị dị ndụ n'ụbọchị taa. A sịrị m onye Igbo ọbụla na-anụ onu m n'ụwa niile, ebe ọbụla nke ị na-eje n'ụbọchị tata, ihe ọbụla nke ị na-eme n'ụbọchị tata, ya gaziere gị n'aha Chukwu Okike Abịama. Ihe ọma ka eji wee mara ndị Igbo na gboo gboo, eziokwu ka eji mara ndị Igbo na gboo gboo, ịdị n'otu ka eji mara ndị Igbo na gboo gboo. Ana m asị Igbo niile bịakọta n'ọnụ ka anyị mara ife a ga-eme ka anyị dozie ebe anyị, were na ịkpọ asị, iro na mmegide na nkwugide wee dobe n'akụkụ, ka afọ anyị banyere ebe afọ 2026 ka ọ bụrụ afọ ga-eme ka e were ewe wee marakwa ka Igbo si eme na gboo gboo. Asụsụ Igbo, omenala Igbo, ọdịnala Igbo bụ ife dị mma, bụ ihe a na-enyomi enyomi, maka na onyenwa ga-eduje gị n'ụzọ nke Chukwu. Ana m ekene unu wee sị nke onye chiri ya zerekwanụ n'aha Chukwu Okike Abịama. Ise, ise, ise. Ndewokwanụ.